Facebook, please grant us permission to use the music and the information that we have today. The music, I did not make them. That's why I'm asking for Facebook permission to use the music. Thank you. Igbo ana menyu na kele mama ajola munu unu di chamma awu ni korombise onu Igbo ndi Igbo gburugburu olu oyi nde jabaro na ma hwewuleji onye Igbo ekwerile Chineke were gị iwe ị ga-akwa ile meruru Igbo zọgide okwu ekwerile Chineke fụọ gị ọnụ ahịala enwe hụrụ ịlọla ye ahịala enwe hụrụ ọwụ ike nwere ike ku nwa n'eji. Before I came into politics, I can buy anything body can buy. I'm not a thief. Those that put me in prison know the reason they put me in prison. Onye nyere president ya ajụ ya hụta kanselọ je na hene mgbe Judas rere Jizọs rere gị ole ego rere Jizọs ejiri emegere eji eje zụrụ ala ebe apasaghị ozu. They took over all my businesses and want to kill me, but I survived it. I'm in the Senate with you people. It's not the end to what we have done. It's not the end to United Nigeria. It's not the end to Brothers Keeper. Una mrana sonya boga nwa John wo onye ụlọ. Onye boga dede John wo onye ama. Ajala mba, ajala ama. Gigachara ga lọwa ndị na-ebe ihe ọgụrụ. Ndị duwara ebe ihe ọgụrụ. Ndị duwara ebe ihe ọgụrụ. When the PDP that I was governor for 2 terms was being formed, I brought every money they used in forming that party. Every penny in 1997 and 98. And I later became a thief. And people I gave transport money from my house in VI became angels. Una sanda daro benye bakwa. Una hungola sanda bareze jikwe bebe. Obarezele gibetele galowa dala ali Igbo mejie ye lekwe menda afro no lodu wandama chedekwe nsi oke no no logbara oke no no ya na ngwugwo ogiri no na anya ọkụ nwere ile je emegide ndị Igbo shi n'aka o shi n'aka ụmụnna anyị ndị nwasabo. I want to thank my colleagues for giving me these 4 years of uninterrupted support, because this country is not fair to so many of us. I built this country, I employed 13,800 workers. People employing nobody, and nobody asked them their source of wealth. I have 3 factories in Lagos, Nigeria. I have 2 factories in Ota, build manufacturing. I have 3 factories in Aba, manufacturing. And I'm a thief. And people that cannot explain where their source of wealth comes from, they are not thieves. I leave everything in the hands of God. May God be the judge. When Nadi has a one day, was so I can make it to one day, Bujo. Oh, go ni Bogirayane. Oh, go ni Bogirayane. Yakadebe, Yakadebe, Hirayatoro, Egabo. Ndi Bondo, Umi Bondo, Ambo Charata, Kebenatao, Ebenejatao, Ojadoya. Oh, go ni Bogiro, Yakadebe, Yanonga Heresia Hetoro, Egabo. Egere Jesus owe gole. Ejigbe nega jire Jesus ure megere. Ejiri ezora leba patarozu. Oke sono ngwere mamiri. Yakola ngwere amani moto jigi koke. Omume di oto hademma. Maka gigacha aga ime gibi jigi bagwa. Kiwe mara izuka mana ndezi kewuleji. Bishop Azaribe wanwukwe. Omena ni mara Nkenu na Asha we nwanne. Omume mesiri nwanne anyị ọjị ụzọ kalụ o mere ka anyị mata na Nkenu na Asha wee nwanne. O nwere ozi dị mkpa anyị jere bịa, ozi dị mkpa anyị jere bịa, ndị ọchịchị ala Igbo nara anya ọkụkọ nwụrụ ga na ya ọkpa na-ele anya ya matakwasị ihe niile anaghị ya wofu. Ndị ọchịchị ala Igbo lezi anya unu were ihe mere ọjọ ụzọ mụrụ da
Igbo unu were ihe mere ọjọ ụzọ mụrụ dakọ mara na nkelu mama adụwụ masha efegharị tụgodu nkelu na ụmasha awụ nwanne akelu na ụmasha awụ nwanne ụmụ Igbo onye nwere uche ji onwe ya ka onye mara ihe chọtụtụ okwu n'ala Mbaise ka mụrụ m mkpụrụ okwu na-abụ ejule ya afọ mkpụrụ okwu na-abụ mara mma ga-eme onye nwere uche ya ha mara ihe nkelu dụwasha otu ụbọchị ị ga-ada ịghọta na nkelu dụwaya nkelu n'ahịa abụghị nwanne otu ụbọchị ị ga-adị ikpenyere m na nkelu dụwasha nkelu na-asha abụghị nwanne anara n'otu nwaanyị ihe ọ ga-ama mma nara n'ibe ya nkelu dụwasha nkelu na-asha abụghị nwanne chefuo n'ihe mere dị nsị na-enwekwere ike mee ya onye ọzọ ihe mere n'ụlọ ọkụkọ o nwekwere ike mee n'ụlọ ewu nkelu dụwasha nkelu na-asha abụghị nwanne ihe mere n'ụlọ ọkụkọ o nwekwere ike mee n'ụlọ ewu nkelu dụwasha nkelu na-asha abụghị nwanne anara otu nwaanyị ihe o ji ama mma nara n'ibe ya nkelu dụwasha nkelu na-ahịa abụghị nwanne ihe mere ọjọ ụzọ kalụ o kwesịrị ime ndị Igbo ha mata nkelu dụwasha nkelu na-ahịa abụghị nwanne Igbo zuru ebe zuru ụwa niile ọnụ gị were aka nri suo nwa gọkpọ gị were aka ịgbapụgharịa ya mee ka ọ mara na nkelu na-asha abụghị nwanne unu ewere iwe anyị were na aka ịgbapụgharịa nwa m ka o were mata na nkelu na-asha abụghị nwanne Igbo zuru ebe zuru ụwa niile ọnụ asata njọ na ahụ 9 asata njọ na ahụ Igbo ọma ndị ọma mụrụ m Igbo ndị m ji eme ọnụ Igbo ndị nganga ndị ngala Igbo ndị ejeje mba ụmụagụ ahụ dị mkpa ahụ ogwogwo ime ihe Igbo ndị nwe m ọ bụ na emetụ mba ahụ dike ị ga-achọ ịma ma o nwere dike nọ na mba ọ wụ ị ga-bitụ mba aka gị mara ma ha nwere dike ma ọ bụ na ha enweghị dike maka na ndị Igbo si na dimkpa na-ala ibe ya ọ bụ ngwuehe na-agụ ya dimkpa na-ala ibe ya ngwuehe na-agụ ya ndị ọma m ji eme ọnụ n'ụbọchị taa bụ ahịa Eke Wednesday June 21, 2023 ụbọchị ọ gbara ọgụ mkpụrụ ụbọchị na otu n'ime ọnwa isii n'afọ
abụọ na ọgụ abụọ na atọ ka m ji na-ekene nwoke na-ekene nwanyị na-asịnụ nnọọ unu abịala maka na anyị bụ ụmụ Igbo mgbe ụfọdụ a sị na izu ka mma na nneji ịgbakọta izu n'ama ma o kweghị ọgbụgba gị bata n'ime ụlọ gị na ụmụnne gị akparịa gị na ụmụnne gị akarịa gba izu mara otu unu ga-esi chekwa onwe unu maka na izu ka mma na nneji ka anyị ji zaa aha si onye ayala nwanne ya. Onye ayala nwanne ya bụ aha ịgbasa ozi n'ikuku nke anyị ka na-egosi na ime ibeme anya ebeme onye gaba ya dọkpụrụ nwanne ya onye ahapụkwara nwanne ya ebe a na-emegbu ya ebe ihe na-akpa ya ebe a na-akọ ya ọnụ ma ebe a na-akụ ya na-ekwu ya ihu ebe akụgbuge nwanne gị gị gbala gị akụgbucha nwanne gị abịa kpụma gị maka na egbucha nga nne ha jiri unu afọ naanị gị ga-awọ mkpolu enweghị olu onweghị ọnụ onweghị ụkwụ na aka ka eji si nne ejikwere naanị m ma nne ejikwere naanị m nna ejikwere naanị m okorobịa akọkwala n'ezi m agbọghọ akọkwala n'ezi m ka nne m dịrị m nna m dịrị m ụmụnne m nọrọ maka na ihe ọkụkọ ji bụ ibu bụ abụba. Igbo jiri wee kwuo okwu si na agbakọta ọnụ nyụọ mmamịrị ọgba ụfụfụ maka ofu onye nyụọ mmamịrị ọ gaghị agba ụfụfụ ya mere ndị Igbo ji si na agbakọ ọnụ nyụọ mmamịrị. Ọ bụrụ na mmamịrị ofu onye na-agba ụfụfụ Igbo anaghị ekwu otu ahụ. Ụmụnne m ndị nwoke na ndị nwanyị abụ m nwanne unu nwanyị onye nke unu mụrụ ala ọfụma abụ m nwanne unu nwanyị Rosemary Williams onye nke unu ma aha eji mara ya bụ Amazon. Ya ka m bịara n'ehihie a sị ka m tinyekwa ọnụ ka anyị mara ihe na-aga n'obodo anyị n'ezi anyị n'ala anyị bụ ala Igbo maka na ihe na-aga n'ike n'ike a na-achọ ka awụchapụ ụmụ Igbo a na-achọ ka ekpochapụ ụmụ Igbo a na-achọ ka e were ala anyị nye ndị ọbịarabịa nye ndị ọzọ ndị na-abụghị ndị obodo anyị ndị na-ama ka anyị si bido ndị na-anụghị oge nne nna anyị ha na nna nna anyị ha bidoro ụwa maka na anyị nụrụ na Igbo bụ ndị gboo Igbo bụ ebe ndụ bidoro onye ọsọ kwara gị jee jụọ ndị ọcha ma maka ya ndị ojii ma maka ya ma ndị a na-esi ebe ha si na-abịakwa na-achị nara anyị ala ihe a na-achị n'anya ala anyị maka na ọ bụ ala ndị gboo the ancient land Igbo. Ụmụnne m unu le anya na ihe anyị ji bido anyị si na Nkenu na Asha abụghị nwanne. Anyị ekene ikoro ndị Mbaise ka ha mechara were ejikwu okwu were ejikwu egwu were mkpokọta ọnụ wee gosi anyị na onye ọbụla nwa afọ Igbo kwesịrị iji ihe mere Ọjị Ụzọ Kanụ wee mụrụ akọ maka na Ọjị Ụzọ Kanụ nọ n'ebe akwa arịrị ka ịkwana onye mere arịrị ọkwa ya nwa mere onwe ya maka na onye dara ogbenye na-ebe akwa onye bakwara n'ụba na-ebe akwa ka anyị hụrụ Ọjị Ụzọ Kanụ rere ụmụnne ya
Oji ụzọ Kalụ rere nwanne ya nwoke bụ Maazị Nnamdi Kanu n'oge ahụ ree ndị Igbo. Oji ụzọ Kanu ihe ọjọọ niile o mekọrọ n'ala Igbo, ala Igbo ga-akpa ya ụgwọ ya n'otu n'otu. Ọ na-ebe akwa ugbugbu ya ọtụtụ, obegidikegwu ya, ya ga-yọọ ndị ichie mgbaghara, ya ga-yọọ ezinụlọ Igbo mgbaghara, ya ga-achụ ụzọ ọ ga-esi kpọfụta nwanne nwoke onye nke o refee n'aka ndị iro, maka na Oji ụzọ Kanu bụ onye isi na ihe niile mere Maazị Nnamdi Kanu. Nwanne ya nwoke ume mere nwanne ya ga-atọ n'ogu ọnọfọ, dịka ndị Igbo ji kwuo okwu. Ụmụnne m, unu lee anya n'isiokwu anyị taa. A sị Igbo ndị ọma, ekene m unu niile o. Nnụnụ, Nkenu na Asha abụghị nwanne. Return home. Ọ sị gị lọta n'ụlọ. Ihe kwetinye return home maka ụmụaka ndị ahụ unu mụrụ n'ebe ahụ unu na-akụzighị n'Igbo. Ha nwere ike na-ajụ si gịnị bụ lọta ụlọ. Anyị sị nụ lọtanụ n'ụlọ. Return home. At least ma ọ nwere anything ụmụaka unu ga-ahụ, ha hụ return home, ha ajụ ọnụ papa na mama ka ihe kwuru ebe a. Asị anyị return home. Ya kpọlata unu ụmụ unu, kpọlata unu nwaanyị unu, kpọlata unu ezinụlọ unu n'ala Igbo. Ka unu hụrụ na akụtụchala ahịa niile, ebidola na Alaba, ndị ka ọzọ agbara ha ọkụ na ka Alaba akụtuelie, ka UTC Abuja akụtuelie. Ihe eweda aka na ntị nye ụmụ Igbo nọ na n'ugwu na ndị nọ na mpaghara ọzọ na-abụghị ọwụwa anyanwụ, ma ndị nọ n'ugwu ma ndị nọ na ndịda, ndị na-anọ na mpaghara ọwụwa anyanwụ. Asị unu kpọlata ezinụlọ nọ, maka na ndị ekutụcha ahịa ha abịazie n'ụlọ bịa nwụrụ nụ ka ọkụkọ. Agaghị abịa nwụ nụ ka ọkụkọ. Ha kụtụcha ahịa, ha nwere ike kụchie ụzọ. Ha kụchie ụzọ, ị gaghịkwa ahụ ụzọ ị ga-esi kpọlata nwa gị ma ọ bụ nne gị ma ọ nna gị. Ị gaghị ahụ ụzọ ị ga-esi kpọfeta ezinụlọ gị, kpọlata ha ụlọ. Ya mere ka anyị ji si na gboo na-ama ọkwa. Ndị niile a gwara si ha pakọrọ na ihe unu si nụ na Alaba nọ na Lagos la, ma ndị nke a sịrị pakọrọ na ihe unu na-ekweghị dịka ha para ihe from UTC Abuja la. Echila akpọghị unu chinu weta ego bịa zụrụ ala hịa, bịa zụrụ ala hịa, bịa wuchie mmiri ike, bịa wuchie mmiri ike ọzọ. Unu eje, unu ji ọwụ nzuzu iberibe. Onye iberiberizm tọrọ onwe ihe a mere ya, ngwa anụhụ na ya. You can't do anything to help somebody who wants to behave sheepishly. Because when the time comes, they will still behave in their sheepish way, foolish way. Agba mbụ ya akọ n'ogwe, agba abụọ ya akọ n'ogwe. Asị ọ bụzi ogwe ka ekwopịa akụ. Igbo, onye chọrọ ịnụ ihe ga-anụ, onye nwere ntị ịnụ ihe ga-anụ, onye chọrọ ịzọpụta onwe ya, zọpụta ezinụlọ ya, can do that. Ị nwere ike ime. Ala nọ n'ala Igbo, mmanụ nọ n'ala Igbo, koko nọ n'ala Igbo, mmanụ nri nọ n'ala Igbo. Onwe ihe na-anọ n'ala Igbo. Coal, akpọrọ charcoal, unyi, coal, ndị ka a na-ebute n'ala, ha nọ n'ala Igbo. Ọlaọcha na ọlaedo juru n'ala Igbo. Awa anyị bịa anyị ama ihe ndị mmadụ na-epigharị n'ọhịa anyị. Abịa pakọrọ ha ala. Ma ala Igbo mere na ọkụ nwụrụ n'obodo ahụ bụ Nigeria. Ọwụ mmanụ si n'obodo anyị ka Britain na-eji anya ọkụ ụbọchị niile. Mmanụ si n'obodo anyị bụ ala Igbo ka Britain ji biri
mepe obodo ha na-eji awụrụzi ndị na-abịa ha were aka ike chegide anyị. Ụmụnne m, oge agaala ma anyị ga na-eme asa anya oyi, eme anya debedebe. Oge agaala. Yọta n'ụlọ ma onye si na ayọga echila asị gị bịa zụrụ ha ahịa gị jee zụchihu ihe meghe ya ahịa ọzọ na Lagos, ha kutuo ya, anyị ga-asị gị ntọọ. Ịhụ na nke emere m ugbu anyị nọ n'ebe akwa wit ndị o mekọrọ, ma ndị o mekọrọ laghachi azụ gaa zụmahụ ala, zụmahụ ahịa, mepemehu ebe asịrị bịa bidohu n'isi ruchime gị je ruchime, ma ndị akụturu ụlọ ha bi ebi manshans ha rụrụ akụtuo ya, gị lahahụ gaa zụrụhụ jee kwụ ụgwọ bido ruchimie n'ala Lagos ma ọ n'ala Abuja ma ọ na Kano ma ọ n'ugwu ma ọ na ndịda, ebe ọbụla ha mere ya, ma ibula ya hụ ngwa ahịa gị ụlọ, ị bịa ụlọ bịa rụgharị ụlọ gị, ga-ewere gaa mepemehu rebuild ma rụchime ihe ndị akụturu akụtu na Lagos ma ọ na Abuja. Onye ahụ iberibe tụrụ gị, ihe akpọrọ ya wa aparị. Onye aparị kụrụ onweghị ọgwụgwọ na ya, ọwa anya mmiri ihe ndị ka eji hiwe isi. Ụmụnne m, asị m ka m gwanụ maka na ASARI DOKUBO, unu le anya na bana idere here. I see ASARI DOKUBO is not a Calabari man. ASARI DOKUBO is not a Calabari man. And he knows the truth. ASARI DOKUBO is a Fulani man. He is working hard to hand Calabari people over to his race. That's Fulani. And you say contact us at +1 800 559 3721. ASARI DOKUBO is not a Calabari man. Efulefu ko. ASARI DOKUBO is trying to become relevant. He's trying to position himself so that people will see him. EZHIUGBO. Eji cheresi awano. Onwe ihe mere eji ịsachacha ya ahụ yeje uruhu onwe na pọtọpọtọ gị yimie uwe ye were uwe jete gị na pọtọpọtọ yeku eji. ASARI DOKUBO iwe EZHIUGBO. Ị chọrọ ka ndị mmadụ hụ gị dịka onye bara uru. Ọrụ uru ịbara. ASARI DOKUBO ọrụ uru ịbara n'ala Igbo, ọrụ uru ịbara n'ala Biafra, ọrụ ịgwana onye Calabari iwu. Stop deceiving our Calabari brothers and sisters. Stop, ASARI DOKUBO, because you are not a Calabari man. You are just working so hard to deceive our people in Calabari and hand them over to your Fulani race. It's not going to happen because the Calabari people, the original Calabari people, knows who you are. You are not one of them. Stop deceiving our people, ASARI DOKUBO, because ejikewo ịma hewe eji ọhewo
ori na pọtọpọtọ ọhịa wụ. Ihe wụ ori na pọtọpọtọ. O ji nwanne eme nri. Welu ọwụnụ nwanne ọrị n'onye Igbo ewu, ọrị onye Kalabari ewu, ọrị onye Biafra ewu. Ihe ewu gịnị? Onye Fulani. People know that. Even ndị ke gị na ha wụ n'akụkụ ama ha onye wụ. O nwere ke gaa na-akpa otu ụdị agwa? Mba. Emegheruru ụmụnne anyị anya. Asari DOKUBO. Ime ebe isi bi ụwa. Ịma ndị ga ha wụ. Ime ebe nna gị nọ. Ị ga-eso ha ebe ahụ. Stop deceiving our people. Asari DOKUBO is trying to make himself relevant in Biafra land. I just want to show you what Asari DOKUBO is doing. Let me pull him up. I will let you people see Asari DOKUBO EZHIUGBO. Look at him. Oyihu the mmadụ. Ma isi ekpowe mere ma ihe ị ga-ahụ ya ịhụkwa na ị ga-ama na ọrụ onye Igbo ahụ. Ihe ị ga-ama na ọrụ onye Biafra ahụ. Maka ndị Biafra niile gị hụrụ n'ọhịa ụzọ ị ga-ama ahụ ha rị. Hụkwa n'ihu ha na ahụ ha. Onye ka ihe ị ga-ama na ahụ onye Hausa Fulani. Onye Fulani ka nwoke ahụ. And ihu ya ka m shinu. Awụ na mmadụ mụma na-ekwuge. Awụ nonsense na-eshie n'ọnụ na-apụ a. Maka na ọrị onye Igbo ahụ. Maka na ọrị onye Biafra ahụ. Ọrịkwa na onye Kalabari ahụ. Maka ndị ihe na-apụshi Asari DOKUBO n'ọnụ. Awụ onye ihe na-apụshi ndị Kalabari n'ọnụ. Ihu EZHIUGBO. EZHIUGBO chiresi ahụ mmadụ. Ngwere kpọkwara na onwe ya anụ. Asari DOKUBO. Ịma ihe mere ka esi nkwumokwu onwebechi mkpọrọ gị aha. Maka ama m na iwu ngwere. Ama m na iwu ịchọga ihe mmadụ ga-eji mee kpọpụ agị. Gaa dịka esogị iwu mmadụ. Asari DOKUBO ọrị mmadụ ewu. Ọrị ihe ndị Igbo ji kpọrọ. Ọrị onye Igbo ewu. So eleburu anya miwuru gị n'ala anyị. Maka na ọrị ihe ji gị kpọrọ. Iwu ngwere. Ilekwe n'onwe gị. Ị ga-ama na iyiri nna gị ebe esi mụọ gị. Ọ wụdị onye Kalabari. Because ndị Kalabari na ndị Igbo nwere the same physical structures. You know? So look at you. Igoshi ihe wụ nonsense man. Geenụ ntị n'ihe shi n'ọnụ Asari DOKUBO na-adashi. You take your leprosy hand to write. You don't have respect for the people who bought your father. Is it every Calabar man that is a Calabar man? Do you know your roots? That you talk to me. You don't know that people own this Calabar. You are law-abiding. Igbos, I don't know them. I don't know where they come from. Because I know that if not for British intervention, I will still be selling them. The way my father sold them. Now look at you people in Igbo land. Look at how you are dying. Woto. You are talking. You will do video to sell. That Elijah has run away. You don't see me? I don't run.
Leave me alone. You don't see me? I don't run. On our head, no correct. On our head, no correct. The builders on they look for who go finish on. Look for now everywhere finish on. Now they see me. You open, you take your leprosy hand. Una don't see somebody who they tells another person leprosy hand. Onye ono hụrụ nga oyiru na onye ga-agba eke akọ. Ihu na Asari Dokubo, you can't even look at you. You are flickering your gun and calling the Igbos Asari Dokubo. Asari Dokubo, look at you. Can you carry yourself? Somebody sitting in a wheelchair. Asari Dokubo, you are sitting in a wheelchair. Somebody in a wheelchair and telling the Igbos how he will finish us. Look at Asari Dokubo open his mouth, his stinking, rotten mouth, saying that his father was selling the Igbos. Asari Dokubo is not a Calabari man, because the Calabari man challenged him. A Calabari man told Asari Dokubo that they will kick him out from the Calabari because he's not part of them. And that's why he's irritated. Asari Dokubo, you know that you're a Fulani. You know wherever your grandfather came from. Not even your grandfather. Your own father. Your grandfather, I mean, is your biological grandfather. Not the one that you claim that is your grandfather. Because na ndị nne ha gbara wee match na ihe ndị ọzọ je gbaba aha n'ala Igbo abịarụ ha claim Asha ha ndị Igbo anyị ma ndeke isi n'ihu ha you see people, you know how they look. Nga obere hụrụ onye Igbo ị ga-ama na onye Igbo, nke hụrụ onye Biafra ị ga-ama na onye Biafra. Eche anyị jere rally somewhere here na DC nga anyị labara nwa okorobịa nọ nga ahụ emege mengefere ma agwa ndị si nwaanyị elu onye Igbo ha sị na ịbịa ma me ha mara na ya kwuge si anụ jecha n'ihu jee n'azụ onye ahụ onye Igbo nna amara ma anyị kpọrọ abịa gịnị ekwuge nga anyị na-agụgụ ụka emecha the following day the third day anyị nọrọ ebe anyị nọ mechaa nga anyị kwugo ụka the same young man abịa kelee anyị sị ịnụ ga aha anyị kwuge ya si nyahụ onye Bendel Igbo sị Bendel Igbo akwa ha Delta side. So I thought about it. Now Gramashni onye Igbo. Yeah, see that he hear everything we are saying, but he cannot speak the Igbo. So anywhere you see us, you will know that this person has Igbo blood. Asari Dokubo, Aronye Kalabari, Owe Fulef, Oshe Shibia. Unfortunately, Nani Amebush for now. So Asari Dokubo na-ewetela anyị ọnụ n'okwu. Asari Dokubo should be warned. Mujahid Asari Dokubo, look at my face very well. I want to tell you that you are a big fool. You are a very stupid person. An absolute idiot, an incurable moron. In fact, your own foolishness does not have parallel anywhere.
At your age, imagine what you were spewing out of your buccal cavity. You are a beggar, nothing more than that. I am ashamed of you. Look, whether you are asking Tinubu to appoint the Igbos as whatever, does not pull a strand of our hairs for any reason. We don't need it. Igbos don't want Nigeria. It is Nigeria that wants the Igbos at all costs. I, for one, I have long lost hope in Nigeria. Nigeria has nothing to offer. So I cannot trade my people for any mere mess of porridge. If it happens today, mark my words, I will defend my people with the last pint of my blood. I did not create them, so I shouldn't quarrel with whom they are and what God has made them to be. It is the will of God that they are what they are, that you are what you are, that I am what I am. So I cannot fight for God. And I cannot hate in the name of God. That is ungodly. I hope you know that very, very well. So if God does not want Christians to exist, He would not make them Christians. If God does not want the Buddhists or whatever religion to exist, they will not be there. So what I am today is by my personal conviction, and I cannot lord it over anybody. I can't. And Islam gives you that freedom of conscience. You see, lakum dinukum waliya din, to you your religion and to me my religion. You also heard about El-Rufai talking rubbish, that they were trying to give them Southwest Muslims a sense of belonging. Which sense of belonging? Yorubas, if you are not careful, you are going to make the same monumental mistake that Afonja made. If you take this kind of people serious, called El-Rufai, he is on his own. He is on his own. I thank God those kind of statements are statements that will hasten the breakup of Nigeria. I am making it clearly. There's nothing to hide. Let me tell you one thing. I am not a Nigerian. I am a Biafran, flesh and blood. You can keep your Nigeria. It does not bother me at all for any reason. Mujahid. Yes, so by the way, the Twitter was at Akuna Jr. Thank you, our brother. When an Igbo man speaks, you can hear the way it sounds. When an Igbo child, Igbo daughter, Igbo father or Igbo mother speaks, they speak with pride, with authority, and they know what they are talking about. That the Igbos are the peace-loving people does not make them cowards. That we are the peace-loving people that want peace around us does not make us weak or coward. Asari DOKUBO, you have been warned. You have been warned. You mess with the Igbo people, you will be sent back to wherever you came from. Our Calabari people know who they are. You cannot deceive them. And you are not their spokesperson. You are a pig. Nothing but a pig. Look at you. Stand in the mirror and see yourself and watch yourself at Asari DOKUBO. A fulefu like you. So that's enough about Asari DOKUBO and his nonsense attitude, seeking for relevance.
seeking for recognition. He can have all the recognition he wants to have in Nigeria, and we, the Igbos, we, the Biafrans, we have already told them that we are not part of them. We need total separation from Nigeria. We need our independent nation. We need our independent Biafra. We don't need Nigeria. Nigeria needs the Igbos to exist. Nigeria needs the Igbos to live their lives. Nigeria needs the Igbos to prosper and progress. In everything, even in our human resources, they cannot match us. We do not need Nigeria. Nigeria needs us. I thank you, my brother. And again, coming back to where we tell our people to return back home, because Nunu, Nkenu, Nkenu, na Asha, they are not the same. When Nkenu will be flying around with the Ashas, or one Asha flying around with the Nkenus, no, you are not the same. One day they will eat you. Turn around before it is too late for you. And our people that are in Lagos, for the last time, let me allow this, my brother, to warn you so that you can hear it from somewhere else instead of from me. Listen, he who have ears, let him hear. Ọkpụrụkpụ iji na-enwe onye ndụmọdụ na-eso ozu n'ala n'ili. Ma onye adụmakwara ya kwe ya wụ na adụalịa. Onye adụmra ya nọ nke hụ gbasịa. Kwakọrọ ala maka ha kụwacha ahịa unu. Ha abịa kuchi ụzọ. A ga-anwụ unu n'aka ka ọkụkọ. Ndị Igbo unu afụgie nke a ga-akụziri unu ife. Today ga-akụziri unu ife. Tata ka unu kachifo kokoloko chiefo ndị Igbo nekwu ya ọkwịfọ property ndị Igbo ka a na-apịali na Alaba International Market. Ndị Igbo unu ka na-alụ at least nke a mechaa unu amara datịra na ọ dị mkpa onye chọọ ịlụ ihe ọgbadawa na ana Igbo gbadawa na Igbo na benna ya jelụwa something. Ndị Igbo look at your billions of money, billion naira money that is going down for touts, for Alaba touts, picking them one after the other, just to go and sell them in couples at 2 naira and 5 naira. Ndị Igbo mepee na anya unu, mepee na anya unu, mepee na anya unu. Ndị Igbo mepee na anya unu. Na-enekwa anya nke asị na achọ ịlụ ndị China chọọ ịlụ ebe a. Ị ga-afụkwa ndị Igbo ga-egie, ndị Igbo ga-abịakwa go ya. Ọkwa ndị Igbo ga-abịa go ya because ndị Igbo ka a na-alụ ụlọ ya. Ndị Igbo, wake up from your slumbering. Unu na-alalụ ụla, unu na-alalụ ụla, unu esolo. Ekwekwa ma gba. Igbo mụrụ m onye nwentị ịnụ ihe ya nụrụ. Ekwekwa amagba. Onye tere na eliri ichie ma walọ ya na Lagos. Ya dina shike. Ugboro ka he ga-eme unu amụrụ akọ. Igbo kwesịrị iwebula akọ ma nwe nke chọrọ ịma ihe na-emenụ. Ụmụnne m ebe a ka anyị hụrụ ya n'ụbọchị taa. Ana m achị ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Na-akpọ ụmụ Igbo ebe ọbụla unu nọ. Ka anyị lebe anya n'ụlọ, ka anyị chebe ihu n'ụlọ. Onye werele peni nwe afọ, ya ri ihe chọrọ iti ige gaa tinye na ala Igbo. Mana ayọkwa ụmụ Igbo, ụmụnne m bekee nọ n'ụlọ. Na hụ na ka anyị na-akpọ ndị ke nọ na amasị ha lọghachite m ụlọ. Ha yọba ụlọ dị imezi ala Igbo. Unu ezukwule ha oshi.
unu akpọtakwara ndị omekome n'ọnya ụzọ si ka abịa kụgbuo ihe. Anyị si ha lọta ụlọ maka alọta ụlọ wee ihe ha ji bata n'ụlọ tige n'ala Igbo. Ala Igbo ga-adị mma, dịrị ma nwoke ma nwaanyị na mma. Ha weta ihe ndị ha bịaje na ha dị ịrụzi ahịa ha n'ala Igbo. Ọ ga-eme ọrụ, onye ọbụla enweta ọrụ. Ndị na-eme kimbom ha enweta ọrụ, ndị na-ekute mmiri ha enwe ọrụ, ndị na-eme brikila ha enwe ọrụ, ndị na-akụ gbamgbam ha enwe ọrụ, ndị na-ebu ndị mmadụ n'ohi ụzọ, ndị ọchọ pasenja ha enwe ọrụ, ndị ụgbọala enwe ndị ha ga na-ekugharị. So ha esi batama. Ụmụnne m ndị nọ n'ụlọ geenụ ntị. Ụmụnne anyị ndị esi na-abata, unu emewụrụ ha mmekpa ahụ, bikonu. Unu ejewuru agbawu ha, unu ejewuru ezu ha oshi, unu ejewuru achụ ha ọsọ, achụpụ ha n'ama. Maka unu na-achụ ha, ha agba. Ma ala Igbo na-akụdaje. O kwesịrị anyị hụ ụmụnne anyị ndị esi abịaje, anyị eji obiọma naba aha. Ha bịa ihe ọbụla ha chọrọ imezi n'ala, ha chọọ ndị brikila ha enwee, ha chọọ ndị ogbo osisi ha enwee. Ihe ndị na-ekretili anyị ọrụ, na-enye anyị mmepe obodo. Unu ebe awụrụ ndị omekome eje agbawusi ụmụnne anyị ma ha si esiba ọrị mma. Anyị nwa ndị ka nọ n'ụlọ socha na mee ndị ka nọ outside, ha chi bịa ha ajụzie na ha ga-abịa. Ụjọ na-atụ ha si anyị egbu ihe nri mma. Atụrụ chere na ya na-anyụre ngọdina na-emebichie ọdụ ya. Ọ dịghị mma. Bikonu, ka ọ dịrị nwoke mma, dịrị nwaorie mma, ka anyị niile gbakọ ọnụ naba ụmụnne anyị ndị a na-emegbu emegbu, ndị nọ n'Eko, ndị nọ n'Abuja, ndị nọ na Kano, ndị nọ n'ugwu, ndị nọ na ndịda, ndị na-anụghị n'ọwụwa anyanwụ. Ebe ọbụla ha si na-abịaje, anyị anaba ha, jiri aka edozie ha n'ụlọ ka ha ghara ịbata ugbo anyị aha azọmọ. Nna aga arụ nga, nna aga arụ nga, naba ana onye ọbụla ka ndị Igbo yoru ụlọ. Ọha anyị chọrọ. Bikonu, ekene m nwoke, kene nwanyị, udo dịrị onye ọbụla. Aka bụ nwanne unu nwanyị na nwanne nwanyị, Nwada Rosemary Williams, aka the Amazon. Ụbọchị nke taa, eji m aka na onye ọbụla nụla ha anyị kwuru. Biko nyere na ya aka, nyere na ya aka, tụsakwanụ na ihe ndị anyị na-ekwu, tụsa na ya, menụ ka ndị ọzọ nụ. Anyị kwụcha ya nga ma ọ nweghị ndị nụrụ ya, ọbaghị uru. Iweta geeti ige ya rie ebe ọbụla nụ, link gị niile, share it, share and let people to subscribe. Encourage people to subscribe. Give subscribe or get one ọzọ, let them follow. Onye ayala nwanne ya, onye echeme ya kpọrọ nwanne ya. Ka anyị LELE-NU ma ya ga-emezikwa obodo anyị bụ ala Igbo. Ya wụrụkwa n'ebe ga na-amị ndị ọzọ anya. Ha abịakwanụ n'obodo anyị bịa hụ otu anyị si biri. Udo dịrị na ụmụnne m. Onye ọbụla nọzi ama. Onye gbukwala nwanne ya o. Onye gbukwa nwanne ya na-adịghị ebiri. Onye gbukwala nwanne ya. Gbukwala nwanne gị na-adịghị ebiri.
Onye egbukwere nwanne ya maka gị gbuo nwanne gị naanị ga-ebili. Udo dịrị na ụmụnne m ka anyị bụ ọnụchi.